Imo one them. Imo one them. Onya uga di mebisiri ni he. Onya limit. Limit na nte Chineke kpọ ya ọkụ. Yele tonyo ga na ni. Ya wuru Chiefimo worldwide. Chiefimo esine shikwa mi ihe ọma. Ya nte lam ni. Chief ndewo, Chief, good morning, sir. Na obiara de mama hapu good ni mentum na. Onye kwunu ibaga bana road na ihe ntị gida bamba. Gịnị na alụ? Nwatakịrị mụ na nwoke ga si Togo galalo. Gawara Togo ga mụọ ka esi ada akwa. M chere akwa m ga-eyi aga ihe ga chigiri ya o. Si alela anya na Instagram Instagram hu we ezoke yi. Si we ezoke efe na oyi amana ma. Ju we ezoke ju style ya badona m uwe m ya gaji ihe na January. Ọgbọta ahịa ka gịnị ọgbọta dị ele ihe ọkara ma eyiri m edwaf. Ani isi agụ. Isi agụ m tara ahụhụ. Eyiri m edwaf. Ya ngide mmedi samoyi. Eweli wo awu wezo ke ji mene example wa ke di short. Ngam si use style wezo ke. As me use height wezo. Use style wezo ke. Don't use his height. Ya ngide nwa mu na lekwe. Mem dwaf mu hula lo piala lo. We to obi iwe titled man. The question na rogi na bamba. Agmano na beri agranda abamba. Ijiko ni aga ebe. Agmadi we ga hra ku mo ogua. Ndi nyere be come to Stephen on top report man. From the Agaji na 8th of January 2023. The Amiable Igbo Best Friends Club International. Ha made their first anniversary ever. Our first anniversary come get you last costume aga. Chai. Nkwesiri kwado of maputo tale elele. Onye ka agba 8th of January. 8th of January. Okay, refine you can juta material laws. Onye ga enye me ego nne ga enye m ko nna ga enye. Ego m na ahu da ahu. Club no make here very big club. The club is for all the Igbo brothers in Dampra. You mean here? Yes, that's onye wala no na Igbo. Na wa bedumpra. Onye aha nwe ekweshidi. Owu ndị Igbo niile gboro okpurikpo no na wa mpra. Onye hapụrụ ya. Chere kpọrọ godi ihe kpọrọ ka m nghọta ihe na-ekwu. Arịtashi the English ada ora ma ahụ Dampra. Oh, Chief, chere diaspora. Ndoko. English are confused ogi. Igbos in diaspora. Ya ndị Igbo nọ na mpaghara ụwa niile ebe ọbụla ụwa sọtụrụ gị onye Igbo, this club is for you. Diaspora. Ebe niile ụwa sọtụrụ. Ọ ihe ọ pụtara. Onye akọrọla na English ọwa inwe. Aga m egbu enwe m n'asụsụ ndị ọdọ. Ọ bụrụ na ọ na Igbo ka akọwụrụ ana m akọwata ya tapito ya dị mma. Ndị Igbo niile nọ na diaspora. Oh, hang with club. And that's now hang with a room for Ndo join Kwaha. Okay. Only will I question Batana Gapata because of the proper man. Only Central American, Evan and the Patina here, one the Glen Hotel. You came on a Nazar roundabout. You tell Nazar roundabout. Give me a photo poly. Poly naked and the one. Give me it walk us small. By your right to take a hotel. One of the best hotels. No, I'm somebody on Mamma. Google map. You told you can get a Google map. The Glen Hotel with it. Get a Google map. Google the Burgo to Voom, get Kapunga, Garawand. Chai. What I'm not guessing, come on, ball on William Pasomi with Mukopaganga Bazrikin. How can you have that made some way on the 8th of January? That's when you're not holding down. British Gabajaman. Hello, who in Igbo land Nagadanonga. Founder how Elahia, the founder who Chief Kinsley on no cog. I'm on signboard, ya Duke of Obo. Duke when you make one. You mean over 1,000 Zakwan. Duke in 1,000. Elah kept walking on Grand Patron, Matana years. Matana years, can them 2,500. Matana years or dollars go 2,500 naira. So me sha ya beze ya sha one blessing. Only so. Okwo mo keke am kwana na baptism. Yes. Ela hun ko so pa Kinsley Locha. Kinsley Locha nwoko ma. Ota ho no mre o to Gabon. If you tell say ho pam nwa. You mean? Enyomi because I don't why too much. Chai. Duke of Gabon ga no ga ho ya nwa wo dia is one of them or something called to them. So bad you get to Obio. Ele cause Ogaranya Obi Ajocha. Hey. Father of the club, no? Father of the club. Felix Moore. Chief Felix Moore. Chief Felix Moore. You can see my hand up. I can be one. You only come get punition. I won't maybe that go, Chief. We will come get punition. Can they say that the kids at your man? So, 8th of January can me here.
na the Glen Hotel Owerri. Glen Hotel we ba ma bi banga he na akwo memem he ba be na asa ebe pool ha gi banye ba na eme nta hey Glen onye ke ro na ihe ro wure Glen Hotel kala gi a onye ọbụla nọ na ala Imo State iwe onye Igbo iwe onye Anambra iwe onye Igbo niile nọ n'ụwa niile anyị ga-ahụ on the 8th of January na the Glen Hotel Owerri ebe ahụ ka anyị ga-anọ rie ṅụọ ma gbaa ma nabatakwa ndị ọhụrụ in our midst. Because if you want to inquire more about this club, this is the number to call. This number on our screen. Call this number on our screen. Give her name or chat her on WhatsApp. But your intentions ha could take the club. Onye na hodo nga ha mara si na eme na ala nke na-eme. Ele ha gaje emebiri makwa. Onye ga emebiri makwa, ali ha ga emebiri makwa. Chief